Anambra State Anti-Corruption Strategy na nkwado ndị Rule of Law and Anti-Corruption Program ROLAC ewepụtago nnebanye anya maka inwe usoro ha ga na-eso banyere ịchụ mpụ na aghụghọ ọsọ ukwu eru ala na mmemme ndị ha jigasị n'aka maka nke a maka ịkwalite gọọmenti na ụlọọrụ ministri dị iche iche ngalaba dị iche iche na ụlọọrụ ejesi dị iche iche tinyekwuoro ọrụ ha na-alụ ịchụ mpụ na aghụghọ ọsọ ukwu eru ala ka ọ na-amịtawaga mkpụrụ. Kenechukwu Chukwudị wetara anyị akụkọ a. Mahụ bụ nke dọtara ndị permanent secretaries ya nakwa ndị isi na ọnọkọ ọrụ gọọmenti dị iche iche ịbịa wee nyochaa agbata nke mbụ nke amụma anti-corruption strategy nke steeti a bụ nke anọkwaziri n'oge ahụ wee neghe anya na ihe ederede nke afọ 2024-2028 anti-corruption strategy. Onye nnọchite anya ndị otu ROLAC bụ Dọkịta Adachidi Igbokwe kọwara na nke mbụ emeburu na afọ 2029 wee ruo 2023 abụghọ ka ha tagide ma ọ tatuo mmadụ, kama ọ bụ ka ha nyere gọọmenti aka ma gbadoro ha aja n'ukwu iji wee fụ na ha na-alụ ọrụ ha ọfụma otu kwesịrị ekwesị. Onye permanent secretary nke ụlọọrụ head of service bụ Maazị Adebayo Ojeyinka bụkwaziri onye nọrọ na mmemme ahụ ma kwupụtakwa okwu nke ya. Mmemme ahụ dọtakwaziri ndị isi na ụlọọrụ ABS bụ nke onye ndu ha bụ onye managing director ha bụ Maazị Chris Molu okwu.